Adamabiko, a very quick one. Abuja. So, and then I with a report about yesterday, Omawani Dalumen no protest. Makaneha, Hanebo Mefo, na Opia Ebubo, na Hada Arabia Napova. So, when I go last year, and you take TMP, or they can add a Jolugo. Manakita, anya no kwana ha choziri issue through the Commissioner of Land. And I'm na barrister Onwebu Ezigbo Mmadu. He's a barrister, he's a lawyer, and he's a good man. So because barrister Onwebu ekwekwana ka ndị arompulu ogu n'ihe na amaghị isi na ọdụ ya. Ọ bụrụ na ndị unu bụ iwe anafase na ha achọghị ya, hapụrụ unu varava na by force so. Hapụrụ unu ha na ha na is it a must na unu ya ewere anụ ndị mmadụ. Unu bịa na community and egbe ma abụrụ Owerri city. Ebe ma ime village. So amakwa m ihe unu ji na aha eme o. Ka ọ bụkwa ebe ihe anyị na-anụ na ihe unu chọrọ iji eme. Onwe ndị na-epushu ka ewere anụ ndị egbe ma. And I may post the video here. I will post the video of the protest ụmụ nwaanyị me. You know. So rapụrụ unu ndị egbe ma anị ha. Because ndị mmadụ nwere ihe a na-eji ajụ na ha achọghị ka ewere anị ha. Sarịrọ ka m na-arịọ. And I appeal to the governor of Imo State. I'm appealing to the governor of Imo State. Onu dunye mefo. Jeje nabano. Jukwanu mefo nye tunye ye nabano. Maka ni hanyi je ekwu ye bụ ọgba aghara ha na-ekwu okwu ye anya chọrọ ya ọzọ n'Imo State. Akwa anyị na ha ekwu okwu insecurity. Ọkwa otu aka o si ebido. Unu emegide ha now. Unu radicalize ya ndị youth egbe ma now. Ebugharịwa egbe. Echi na-apụta na-asị this and that and that. Arịrịọ ka anyị na ha arịọ anyị na ha etikwe mkpie ọrụ m n'obodo a bụ ị na-erezi alam onwe ha na ka o si chi iselite isi erezie m alam ka ụwa niile nne ya ka ndị na-eme nke ha na-eme wefu aka maka na ndị Igbo si na ọ ga mma na-ewepụrụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. I'm play the video now ka unu fụ ya eplecha this video onye ma onye ọbụla na-etinye aka n'ibute ọgba aghara n'egbe ma ya dọkwa ya aka na ntị. Na Imo steeti anyị chọkwara ka ọ jụọ oyi anyị achọkwa ọgba aghara n'ụdị ọbụla. Arịrịọ ka m na-arịọkwa ịma okwu m na-ada ka okwu onye amụma oge ụfọdụ mbucha ya ka amụma otu ọ na-akpọtụ biko ka m plegodi this video.
mara ala afọ ka ala na she and ndị anyara na mmanụ abata and nabata ewere nwa bụburu ya mmanụ ya mmewe ife kpọbatachia eji ewute nwaanyị gọọmenti dara ụwa mana ọ bụrụ ịrụ nkene na anyị ekpe ekpere naanị afọ ori arụ na anyị ala anyị azụ ụlọ eze kachichala arụcha kende onwere ndị mgbara akawedilira ire ale ya hụ ni kaende akawedilira ale ya chief ozi igwe ndị kabinet ya were ile kperechara ọ bụ ife ere anyị si na anyị achọghị orire achọghịkwana nnetọ agwa otu ngwa nne akwụ na-afụgo vidiyo a kịta akwụ na-afụ gị so biko arịrịọ ka anyị na-arịọ bikonu ka egbe ma jụọ oyi udo